Abịakwana m ọzọ ka m si abịa na mokwa ji bịa karịkwala akarị n'ụbọchị nke taata biko na vidiyo anụnwa vidiyo ya bụ nwe ihe m chọrọ ikwu maka ya biko nwere ihe m chọrọ ikwu ma vidiyo ya bụ vidiyo bụ onye ọbụla bụ onye Igbo n'idi inwe vidiyo ịnidi isi ivi ya ịnidi forward ụmụ nwanne gị ịnidi forward onye maka na ihe anụnwa bụgo obugo ya n'eli ndị mmadụ n'ime mmụọ ya bụgo ya bụ you cannot come out openly anyhow say na be ihe na aya gị. You cannot come out openly maka na ọ bụ ihe eledile onye ọbụla. Kaba arụ forward a video anụnwa tu onye ọbụla ịma. Chọrọ m ikpo okwu afa mana nene video forward wale ya tu onye ọbụla ịma. Nene ya to the end. O mechọtara go ya metụta nwanne gị, o metara nwanne go ya metụta enyi gị, o mechọtara enyi gị o ya metụ ikwu gị ibe gị. Kabaro forward wale video. Kabaro share video. Video anụnwa kwesịrị ịnọ 2 million views in 24 hours. Kwesịrị ịnọ 2 million views in 24 hours. Ama m why njibe kwu ya. Maka na ihe remedy nwanne anyị nwoke kwu na video anụnwa ya bụ ijesi ka ime ya n'oyibo. Asị na oyibo bụ agbara. Ijesi ka ime ya n'oyibo. Oyi licha gị more than 1 million. Na nwana nwoke bịa kọwa ya n'ifu na-asị biko share video anụnwa. Video need ịnọ 1 million 2 million views in 24 hours. Nenene ya ka unu fụ ihe m na-ekwu. Igbo mụrụ nze m ọzọ ekene m unu. Onye nna nọ na-ebe SS power. Ukwu kpụrụ anụ na gwule. Awa m sị na na-ekwu nwere iwe na-eme. Mgbe na-ekwurozi ka mmadụ. Ma ngwara nzu na ose na-ejiri ji vele maka na anya na-emere ose. Nya mere ose jiri ji vele. Agwa m sị na onye aka ka mbịara abịara mgbu egbu. Ihe m bịara bụ ka Igbo eji adị mma. Yes, nwa ndị na-azụ m na ma na-ajụ m ese. Ana m akọwara ọlụ ba ive ajụrụ m. Eziokwu pụtụ m akọwa. But na achọrọ m ka o nwere complain na ive na-abịa na be ma. Mana the thing na-abịa na be ma na-abụ ọya bụ na-abịa na be ma bụ obele ọya ka ọ bụ. Ịmana ọnụ ọnwale na ọya eji ego agbọ. Nwa ọya na-ejiri ego agbọ. Ọ bụrụ ya niile ka eji ego agbọ. Ma m gwara sị na ive enyela anyị gbana m jukwuo n'ime na mma akọwala unu. Ive ndị bịa tata bụ oge ka m bido na o nwere ya jụrụ m BP. Ndị ọbịa bụ na ị na-anya mana ndị be anyị na-aya BP riri nneri nna. Ma BP abụọla ya muduru, bụọla ya mmụazị. Ọ bụrụ sọ okenye na-aya nwa bụ BP na ọ bụrụ kwụ sọsọ mmụazị na-aya kwu ya. Bịkọta agbakọwa aka ọnụ ya bụ ya, ọ bụla ichede. Ọnwa ndị na-ajụ m ma mamarị ma ọ bụ mmeke na-eme mmadụ ka ọ bụ ọya si na-arụ. Mana mụ nwa bụrụ Chukwu. Agwa m unu sị na unu n'anya ọlụ ọbụla nna alụ na be m nwa bụ ofe ọbụla nlụrụ lụcha. Arapụrụ Chukwu ọka bịa mme ka o jiri aka eme gịnị mee ive bụ uche n'ọlụ ahụ. Onye na-eme isi n'inwekọ ọgụ na agwụ gị na-ekwuru okwu inyere ije chụọ oke abịa mmemme gị ọgụ gawa eme gịnị ọgụ gawa awụ ọgụ na gosi na ị mara na ọ nwere onye malibe Chukwu si abịa nwere ya kụwanwu ihe gbasara Chukwu nwere ya kawanwu ihe gbasara Chukwu ọka abịa na ihe ma bụ na ekewa gị n'owe mee eze ka o jekwuta gị. Otu a ndụ ka akọwa nri wedi gbasara Chukwu ndị omenala akọwa nri. Iwe omenala mmalị bụ na onye apụta ọgwụ gwọcha ọgwụ odebe ọgwụ ele. Otu a kwụsị dị. Mmagụ n'ive na-agbọ PB. Mmagụ n'ive na-agbọ BP. Biko ụmụnne m ọ bụ na okwu na-ekwu na o dochere unu anya kpọrọ m na fon. Mma kọwalụ na ọfụma. Ive ndị maka bịa ebe tata bụ maka ụzọ ive na-abụ mana nkwụcha mpụ online.
esoro m na ndị Facebook, ndị dibia Facebook ka a na-akọ mmụọ sị gị mmụọ gbara gị. Enwere m dị time ahụ bife m ka m bịara otu a, ma nna m ji iwe dị mkpa, onye ji maka iwe dị mkpa nwa bịa ama bịara maka iwe na-adịrọ mkpa. BP anyị na-agụ ya ka ọ bụ dịrị ndị Igbo na ọ bụrụ kwụsọ ndị Igbo na ọdịla ya ọbụla. Ma m chọrọ nkọwalụ gị iwe na-agwụ ya, ọ bụrụ ilu na be dibia oyibo anawa gị millions, nawa gị thousands na ibi na-eje mgbọ ya. Agwa m na nwere ya mmadụ ji aka agbala onwe. BP anyị na na inweta Igbo ube Igbo nweta mkpụrụ ndị na-abịa na be marịrị nne ọ bụrụ ife ha na-aya na ga-azụ na BP aligo, na ga-azụ na ọgbadago, na ga-azụ na ọgbadago too much. Ejebe na ọgwa na-enye ọgwụ na-anaba ego. Nweta ube Igbo jeki nweta ube ahụ anyị na n'anya ịma ube ọ ghara ịgị kọmọn. Nweta ube Igbo chaa na anwụ ọfụma, ọ bụrụ chara na anwụ ye n'ọkụ ka ọ bụrụ pawuda. Just asụrụ gị tie na 10 onwere vensi gị tie ya, onwere vensi gị tinye ya soso dị mkpụrụ anwa ye ya ka ọ bụrụ achis. Idebe ya na anwụ ọgbalị ya, idebe ya na anwụ kpọọ akpọ ịgbalị ya ọ bụrụ achis nya ọ dị ka pawuda. Nwokele na-eteke na nri gị, nwokele na-etinye na mmanya na anwụ, nwokele na-etinye na mmiri na anwụ. Onye mechaa anya kpọọ m na fon ka ọ gwa m rizọtụ o nwetara. O nwere asụrụ gị ka ịkpatama mkpala abịa medere jos otu ube ahụ mgbalị gị mkpụrụ ya gbelie ya egbeli ka ọ bụla cheese na-eme inweta enwebele tinye na nri na-eli. Okwu nna gwa gị na ya adịghị simple, mana nwere okwu mmali iwe ịrapụ n'okwu m ahụ maka na iwe mmala anya ga mma bịa na-ekwu na net otu nke nna mara anya ma batara na mekwuru iwe nna mara anya. Mana ndị eme bụ ka ọ dịlikwala ọ bụ n'izu na ndị na-abụ onye bejile na-eje ụlọ ọgwụ na-agali obodo bikọba na-efu na problem deliver ime ka iwe eme nne imecha eje ka ije test je lab maliwe agba gị. Ive ya na-amara ọ bụ ọgbọ ka ọ bụ ya. Ive onye na-amara bụ ọgbọ. Maka nwoke na-atụrụ nwaanyị ime amụ ya dị agwa ọtọ ọ dị atụ nwaanyị ime. Chee ntị gị ọfụma ka nkọlụ gị akọ. Ịmana na onwere otu ya na onwere ka ya aga na be dibia ka dibia gbata na enete na arụ gị. Onwere ka ya eje n'ụlọ ọgwụ ka enene gị arụ ka enenete na ive ọbụla enenete lovive. Ọnya ka o ji bụrụ dibia ahụ, dibia oyibo na dibia Igbo. Jeki imeta mkpu mme ma ọ bụla isi na amụ gị na arụ ga na-akwụrụ ọtụ, jeki imeta mkpu mme mgbọrọgwụ ya nweta okpokolo, mgbọrọgwụ okpokolo nweta pọpọ, mgbọrọgwụ pọpọ. Ma isi na nwunye garị adị ime na-asị na ịbụrụ nwoke ka ọ bụ na-asị na ịdị nwe nwaanyị ka ọ bụ na-asị na ịnọ ịdị anọ ọdụ n'ebe nwaanyị anọ. Mma akọlụ unu something unu never understand. Even na agwụlụ gị na bụ nya ka eji eme ogwu oyibo ndị ọcha kpokọtacha anya becha ebe ma oluo ya ọ bụla ọgwụ ị na-anwe na-egbu onwe ga na-agwa gị 20,000 50,000 100,000 mana ọdịnala Igbo
ọ dị n'ala Igbo ọ dịghị n'ukwu dịghị n'arụ ịma ndị adịghị n'arụ but ịmara ife ọ na-alụ inweta na gị nweta moringa nweta ọsọ ọjị 1 packet ọ bụgo level bụ 7 or 10 ọ bụrụ ka ego ọnụ ya na-agụ n'ọgwụ a na-agba agbụ just nweta ibe dịka ụdị ọbụla bịa bụlụ ọsọ ara ọgụta gị ịtọ ọgụta gị ịbọ ọgụta gị ovu bịa bụlụ ọsọ ara n'ọbalị n'ime mkpụrụ osisi ahụ n'ime mgbọrọgwụ ahụ suo onye isucha enye gbunye egbunye ka ọ gbata ife ahụ o ji nwa bụla ọgwụ n'ime o mee 3 days ka 2 days inweta ibe eji agbapụta something na-ayọ mmụ mgbọrọgwụ a ịgbapụta ka ọ bụrụ mmiri ịgbapụtasị anya enweta nnu tinye ọ bụrụ itie gị enwe ọnya na mgbe ọ na-bụ na enwe ọnya nwụcha anya ịpụta ụtọ ya bụ ka arụ gị jede ihe ama na nwere ive dị gị na-arụ ihe ama na ederozi mve na-edewe alụ na sọntị na-adịwa gị na-arụ gị ihe ama na sọntị na-adịwa gị n'ime arụ jega nke na nwa ya so nwere a na-akpụ nnu akanwụ tụnye nwebele ịma na nnu akanwụ na-asa avụ ọ na-agbalụ avụ tosi nweta etunye pam jega nke na nwa ya miti ndị na-eme gị nweta 20 million 30 million 10 million 5 million ka ị nwatụ nwunye gị ime nke na oge iluzugo hope na ịmantụ nwozi nwaanyị ime iluzugo hope na ịmantụ nwozi nwaanyị ime mana iwe eji atụ nwaanyị ime bụ na arụ na o nwere ike ọbụla na-ebialị ọbụna nwere onye bụta na arụ mebili gị anụ arụ ifile na onwerozi nkọta n'ụwa agbatalị a sị na onye ọbụla na-ezu ọya si na ya na-ezu ọya ya na ive na-eme ya na-ezoro ya ezu ibe bụ na mmadụ na-agwọ ya ọ dịka ọya bụ ive dị ya na-arụ o mechekwa ya bụ na ọ dịghị na-arụ ahụ ekọsala ya mmadụ onye mmadụ agbalịga ama ọ gbalịga ama nwa ibe adịghị na-arụ apụ ọ dịkwa gị mma mana ịgba nkịtị bụ na-egbu gị egbu nke na nwa gị nọdụkwa ebe anyị na-egbu gị egbu ihe mụrụ dịbịa eji agbo nwa ya pere mpe imetụ ibe anụ nwa metacha anya nke na nwaanyị na-eme iti isi na ị na-atụ nwere nwaanyị ime test goro nke mgbalị gị isi na niile enwe BP na mgbe ọbụla niile enwe ya asị gị na ọlewo na ọgbagogo na ọgbadatago test kwuo nke mgbalị gị cause ibe mgbalị na iwe adụrụ nnekwu obelebe ka ọ bụ agba m na ọbụrụ ibe nne ka na-ejelu n'ọgụ ọbụrụ ibe nne ka na-ejelu be dibịa ọbụrụ ibe nne ka dibịa emele gị onye na-ele ọgwụ bụ chukwu ọka abịa m bivia na-ele ọgwụ chukwu bivia na-ele ọgwụ mmadụ ndụ abịa anya nọtọrọ na-ese gị na ibe onye ka ibe onye gị bụ 2 days 3 days na ọlụ ọrụ asị ka ọ bụ o nwere onye ji ụwa n'aka maka na ụwa bụ onye na-achị onye katalịkọ ya mena ụwa ọrịa akwụ ụwa jide so nwere na okwu mụnwa amụta ibe onye etufu na okwu etufu n'okwu ya bakwuru n'ụlọ ana abịakara online akwụ na-enecha gị ya na ọ dị gị mma ishiekwala vidiyo ahụ ishiekwa ya ka isi wee kwuo isọskraịbụ gụkwa isi sọskraịbụ cha ma m na ọ dị mma biko kabarụ na-eshie ya kabarụ drọpa kọmentị gị na kọment sekshọn gwara na anyị enwenụ mgbe ọzọ maka na onwezi ihe ọzọ mma m ekwu ma vidiyo na ama m na-ele akili ihe inene ama m na-ele akili ya nke a bụrụzi na ile akili ya nwanne gị ile akili ya
ka anyị nwee nụ mgbe ọzọ.